Ọ dị mma ndị ọma na-aka na-esila anyị ihe mmemme anyị n'ụtụtụ a anyị na-asị unu daalụ nụrụ nne anyị anachetagokwa azụ bika na anyị gwara unu na anyị ka nwere ife ọzọ anyị nụnụ ga-eji wee nọkọ n'ụtụtụ a ka o si wee dị isiokwu anyị ga-enebanye anya bụ ọzụzụ ụmụaka ọ bụ oke n'ọlụ ndị obodo dazụ ndị nọ n'obodo kedu onye ọ bụ oke n'ọlụ ya ịzụlite ụmụaka mgbe ezi ka dị n'ukwu okwu apụtara na-asị na ọzụzụ ụmụaka bụrụ ọsọsọ ihe dịle nne na nna na ọ bụ onye ọbụla ma ndị nọgasị ndị agbata obi na ndị niile nọ n'obodo n'ọha nwa na-etinyeka aka ọnụ ịfụ na azụrụ ụmụazị zụcha afa ọfụma mana ka o si wee dịzị kịta anyị na-enezi anya ọ dị ka onwezi na ọ bụ onye pụtazi ọnọlụbie onye mmụọ ojili aka azụa mgbe ụfọdụ ndị nne na nna ọ dịkwa ka na ha ede enye ụmụ ha ezi ọzụzụ dịka o si wee kwesị wee bụ na ya bụ ife nwezi ka o si wee dị na obodo anyị dịgasị iche iche ọ maka ihe niile aka anyị ji wee nọrọta wee sị ka anyị jụka na ya bụ ajụjụ kedu onye ọ bụ oke na ọlụ ya ịzụ ọsọsọ nne na nna ka ọ dịla ka obodo ekwesị itinye aka ịfụ na azụrụ ụmụazị zụpụta fa ka fa bụrụ ezi mmadụ n'obodo anyị nwere ndị ọbịa pụrụ iche anyị na ha nọ taata anyị na-anya ịfụ na ha nọlugo iji wee nye aka ka anyị wee tinye ọnụ n'okwu wee malụ ndị ọ bụ oke n'ọlụfa ịzụ ụmụaka anyị na Obi Nwoye nọ nke a na-akpọ Igbo evangelizer oke ọ dị mma onye oziọma Igbo nnọọ nne n'ihe mmemme anyị n'ụtụtụ a ndị Anambra ọ ga-adịrị anyị mma ọ dị mma anyị nwekwa evangelist Mrs. Grace Ogogwa nne ka ọ bụ anyị na-asị gị nnọọ nne ọ dị mma afọ m bụkwa Chidimma Ọranwa n'ịga n'iru n'iwetalụ ya bụ ihe mmemme anyị ga-ebido ebe nọ Obi Nwoye n'ihe gbasalụ ọzụzụ ụmụaka anyị na-ege anya fụ ka ihe si aga n'obodo anyị kịta anụnwa ka ụmụ anyị si emezi ma etu esi akpa agwa ma etu esi eyi akwa ma etu esi ekwu okwu ị nwere ike isikwanụ na ọzụzụ ụmụaka kịta anụnwa na a na-agata nya a na-azụta ụmụazị dịka o si wee kwesị dịka na mbido ọzụzụ ụmụaka adịghị ọrụ ofu onye ndị soro oyibo so nọ multi-sectoral approach ndị soro oyibo ọ dịghị ọrụ ofu onye mana ị na-anya ịfụ na mgbe ụwa bidosiri nwekọ ụwa si mgbe gboo mgbe ezi elu ka bụ n'ọsa mgbe ezi ka ga n'ụkwụ ụgwa ihe niile na-aga n'usoro onye eme nke ọ ya eme pasị alụ onye a obubujere onye ame nke ọ ya eme ihe gbasata ọzụzụ nwa ọ na-ebido n'ezinụlọ esi n'ezinụlọ ebujelu ndị dịka mgbe gboo ụlọ akwụkwọ adịghị mana azụcha nne na nna na-azụ nwe ebe a azụlite nwa dịka ọ bụla nwata nwaanyị maka na ihe a na-akụzi okwu bụ mgbe oyi ejebi mgbe oyi ejebi ụmụ ebe anyị akpụjekwu ya n'ihe ọzụzụ oyi eji were maka nke a nne na nna nyere ya ama eme nwaanyị a ka ọ kadụ chọọ ọfụma iji wee babedi ha abalị jizi ebe ha na-eme ndị gboo na-enwe ha na-akpọ iso ebe echeta mgbe na Kalidisis of Ọka ebe a mgbe anyị organize ka ọ chọkara aka ewesị ka emebe isi ebe ndị gboo si akwado ụmụ agbọghọ ha esi n'ezinụlọ zụba ha zụzuo ha agbọghọ ruo dịka ebe 14, 15, 16, 17 gbagobezie anyị bega ya na nwoke ya nọ ya babe nwoke nwe ebe a na-akpọje ha nwe ndị nwaanyị katagoro ahụ a na-eti ha n'aka ha zụọ ya kama n'ime mana mgbe ahụ n'ugbo na-eme ha fụ n'ime a na-etinye ha arụsị na ha a na-etinye ha arụsị na ha mana abịabiziri oge ụka bịaziri bazie ụba ekporo ihe niile akpụfuo mana ụka amaka ihe ụka wee ebe nenechasị eziokwu na a na-etinye ha arụsị na ya mana ọ bụrụ enwere ike ịmodernaize bịa kịta na ọ ga-ama mma so mgbe gboo ahụ bụzi sọsọ ihe mere o ji bụzụ a na-eje na arụsị mana dimenti m nọ virgins ka a na-akwado nye nwaanyị amaghị nwoke ya pụtara na omenala gboo na-akwado na nwaanyị ya ejebe di na ọ ga-abịarịrị kacha isikie o wee ba na ya bụ ihe a ha na-eme mgbe ahụ akpọ ya iso ebe so mana dịka nsi okwu because na a na-eme na ndị traditional worshipers ha so a na-eti ihe gbasara enwe some fetish things na-adịgasị n'ihe ha na-eme so emezi ekpofu ya so etu o si wee dị ha mee ya mgbe gboo ahụ ha mesịa ya ịfụ na eziokwu na mgbe ọ bụla ịbụ virgin mgbe ahụ a sị ka apụta ka akwado gị itinye isi ebe ahụ enwe nsogbu maka na nwụdo egwu ha na-atụsị ụmụ mmụọ mgbe gboo mana ịmara anyị nwa na-ejụkọta ha hatụju chukwu ya egwu etu ndị gboo si atụ mmụọ ha na-efe mgbe gboo egwu so ụmụ agbọghọ niile a na-abụ virgin all through
ụmụ agbọghọ na-amụ ga-akwadocha ha wee si etu ahụ wee dị mana n'ụwa nke anyị nọzi ya kịta modernization apụtago so ihe gbasasịrị agbasa unu akwụkwọ adịghịgo maka mgbe unu akwụkwọ adịghọ ihe dịka unu akwụkwọ nọ ka ebe a na-akpọju ụmụ agbọghọ na-eje di ọzụzụ kịta unu akwụkwọ adịgo nke bụ na nwa amụpụ kịta akpọjo gị n'ụlọ akwụkwọ ya abịazịa ihe niile a na-emezi with influence of modern ihe a na-ekwu na people western culture ndị mmadụ esi ebe dị iche iche zụtacha ihe anyị nwe wee eji mara anyị na be anyị a na-eti izi so izugoro n'ime ụlọ zụcha nwa gị ahụ mapụta na society bido zụgharịbakwara gị ihe niile ahụ ịzụrụ n'ime ụlọ ya ihe niile mere mgbọtọkọ kịta so onye abụrụ nsogbu enwere kịta bụ na society sazere mbara karịa ka ọ dịbụ mgbe anyị nwejọ nwa ntụntụ ụwa anyị ji nwayọ na-ahazi ka o si ya dị ọma mma nwa jefebere ozugbo amalụgo na nwa ejefebego ife atọ moso ogbo niile ga-ama na nwunye dị etu a na ọ na-ejefe maka na society pịkọ nwere ọnụ mana kịta ọ saziri mbara safe ihe onye gotara onye na-ekpuru ụfọdụ ụlọ akwụkwọ sef na-abụrụ nwatakịrị ịzụcha anyị na-ekpocha n'ụlọ akwụkwọ ọ bụrụ ndị nkụzi sef bụ ndị ga-agbọtọrọ ụgwọ nwa ọ dị mma dalụrị nne n'anya bụ ụsa enyela anyị o nwere ihe nne m ochie na-agwa m mgbe nwa ọ pụta ọsị gị na gị bụ mmadụ na onwe eji ị ga-anọ asị na parents gị azụgo gị zụluo gị nwezi oge olu ọ bụghị nwa ya ejizi aka gị zụba onwe gị mana karakta mana omume ma inye onwe gị nri ọnụ na ife niile mana amarọzi m ka o si wee dị kịta mana ka anyị debegodo nke a n'akụkụ ka anyị bịa ebe ị nọ dịka nne bụrụkwa onye nọ na obodo anyị anụnwa fụ ka ife si eme fụ ka ụfọdụ ndị ntorobịa anyị si emegasị omume ka ị ga-esi kọwaa ụdị ọzụzụ nne na nna na-enye ụmụ ha ugbu a ana m ekele Chineke rinne maka ọnya bụ ọbata obie otu mmesi wee kọwaa ihe gbasara ọzụzụ nne na nna n'ebe ụmụ anyị bụ ọ na-eme abịa mụọ nwa sị na a na-eji ime baptizim ịbịa na ndị ụka asị na a na-eje idediketi ya iche nwa n'iru Chineke mana ọtụtụ na-ewe ka emezu iwu mana ana m akọwa na ihe gbasara ịzụ ụmụ bụ ọ bụrụ na mgbe ahụ amụrụ nwata ọfụ na-akpọrọ ya jee onye nkụzi ụka ma ụkọchukwu ma onye ọka nnukwu mmụta na a na-akpọba ma bishọp ma ọ bụ ihe ọzọ so ọ bụrụ na abịa welu akpọrọ nwa ahụ kpọta n'iru Chineke chịcha ya n'iru Chineke ihe ndị na nna kwesịrị ime bụ akpọrọkwa nwa ahụ anaghachikwa na-agwakwa Chineke okwu maka nwa ahụ na-agwakwa ya okwu n'ọkwa ya echikwaba nwa ya eme ka nwa dị mma then mgbe ha na-emezie ha nwa agakwa n'iru na-atụzi aka ịkụzichara nwata ezi ife o were ya pụọ o mechefu ya ya ka akwụkwọ nsọ si zụlite nwata na-egwu Chineke na ọ bụrụ na o tonite ọ ma apụ na ya o nwere ofu nwa m oge niile ọ na-asị mama na anyị na-ekele Chineke otu anyị si zụlite ha na-egwu Chineke maka na ha fụrụ ife na-eme na-enye Chineke otuto ndị ọ dọrọ ịzụ ụmụazị ka ha dị mma bụ nne na nna ịkaba ahụ mana ọ na-ewutekwa m n'otu akụ na mgbe ụfọdụ nne nwanụ ma nna ya akụziri nwa ya ezi ihe abụrụkwazie ndị a na-arịa kedu mmadụ nwee ike inye ife onwero mmadụ enwee ike inye ọnya bụ nsogbu dịnụ maka n'ile anya tata ịpụta n'iro ị ga-afụ nne o yiri ihe ma ka a ga-akpụ ya gbara ọtọ ana m agwakwa ụfọdụ taa imezi ụtọ kedu ife nwa gị ga-eme efu nna ọ na-ese osere siga gbago osere siga gbada onye si aga eme mana ha nwa anyị nwa bụ ndị nne na nna ka e nyere ime ka ụmụ anyị bie ezigbo ndụ ha bụrụ ihe pụọ n'iro ụfọdụ zifụrụ ha na-esi ebe ahụ mụtakwa obodo a na-emekwa ị gaghị asị na so ndị mụ nwa ga-azụ nwa ọ ma nwa na-anụ ka a na-aba afa nwa ọra na nwa bụ nwa ọra otu isi wee debe n'ụmụ gị ka ị ga-esikwa debekwara
nwa nọ n'iro maka nwa bụ mmadụ niile ọdụ mmụọ dụrụ onye ọbụla o nwere ụfọdụ ụmụazị ọbụghọ ka m wee konie onwe m gwachara okwu n'ikpeazụ nne na nna ha were ife onyinye bịa nye m nnasị Chineke ọ sị nọ na ihe eziokwu m gwara nwa ya ya makọwa kọma na ihe nnakọcha kịta bụ na o kwesịrị ka nne na nna na-azụ ụmụ ha anyị zụọ ụmụ anyị n'egwu Chineke kụzie ụmụ anyị n'ikpere Chineke zụọ ụmụ anyị n'ibi ndụdụ nsọ o nwere ụfọdụ ụmụazị ya pụta n'ịnụ ka mama ya na-asị asụọ na n'oyibo greet him maka na ọ marọ ọ dị akụziri ya maka ọ bụrụ na ọ kụzibere ya nwa afụ ha n'onye ahụ okele dịka mụ nwa ebe njere ọzụzụ na ndị ikeri ọnwụ erute mbe anyị adịghị ehunata were ekele mana ejere m ọzụzụ pụta ruo fụ na ezinụlọ m nọ be ha na-eme nhụnata were ekele mmụta nka buru ya na be nna m oge nnarụ bido na-eme ya o megoro m ọtụtụ ife so ihe na-akọwa bụ ile anya ọ bụrụ nne na nna m mere m ya mana ndị njerebe ha so ọzụzụ a na-azụ gbasara ya ọ dịrị ndị nne na nna dịkwara ndị nọ n'iro maka na onye ruo rie ịzụọ nwa gị ịzụọkwa nwa onye ọzọ nọ n'iro ọ dịrị gị mma ọ dịkwara ya mma enye Chineke otuto onye nwanyị gọzie anyị bụ ebe isi wee bata na ya bụ nkata anyị na-akpa na studio n'ụtụtụ a ka anyị na-achịata ebe nọ Obi n'ihe gbasara ndị nne na nna dịka o si wee kọwa na mmadụ enwe nwe nke inye ihe ọ na-enwerọ ọ kọwakwa na mgbe o jele ọzụzụ na ọ nwee ebe o jele ọzụzụ wee mụtagasịa ihe dị iche iche nne na nna ya na-akụzi nwere ọlụ ya ajụjụ m wee bụrụ ụdị nne na nna anyị nwere ugbu a n'eziokwu ọ bịa dịka ọ na nne na nna ha zụrụ ha ọfụma ha nweghị eji wee na-emezi ụdị omume ha na-eme ka ọ bụ na ha nwa na onwe ha zụrụ ha but they decided to like men otu aka nsi wee chọọ mbi ndụ ma na otu aka nsi wee chọọ ịzụ ụmụ nke m ka ebe nya bụ mmiri si wee ba n'opi ụgbọgụrụ anyị ga-asị na ezi ọzụzụ a na-azụrụ ha mee na ha enwero ihe ha ga-eji wee zụ ụmụ nkefa daalụ hinne ịma na m kwuburu ya na be anyị etu Igbo be anyị si wee bido mbụ anyị nwere small society enwere small society that small society ntọntọ obodo onye ọbụla nọ n'obodo na-ama ibikọrọ ọnụ ihe mmemme a na-emegasị adịgasị họ ebe a na-apụgasị apụ adịgasị họ ebe anyị eje gba bọọlụ ebe anyị eje nene sinima ebe anyị eje mente ebe anyị eje n'imo ebe ụlọ akwụkwọ mahadum si ebe a chapụ na Sokoto wee je nọdụ ndị na nna ya ama ihe na-eme ebe ahụ ọ dịbụ ihe etu a mgbe gboo obere ebe anyị ahụ anọdụ onye ọbụla ya na ọkịka ndị ọkịka amazicha onwe ha amara nwa bụ onye oje ije etu a nke enyi ama na ọbịakwa nne ya afọ nwa ya ebe dị etu obodo gbasaziri agbasaghị nne ebe mmiri si ba n'opi ụgbọgọrọ obodo gbasara ebe ọ na mmepe adịghị mma fa bụ ihe adịbụ ihe ọbụla ndị Igbo si ihe ọbụla nwere advantage na nwekwara disadvantage mmepe modernization wetara be anyị mara mma maka ihe niile ma TV anyị na-enene ma ihe ịntanetị smartphone si ama ọsọ ya ekwentị dị egwu ma ihe niile ọ dịcha mma mana ihe nye na ya na-abụghị bụzi ihe mgbọtọ gasị nna ha ekwu maka anyị na ihe okwu akpa n'ọnụ maka nne na nna dịka nsikwu ha zụba nwa zụchaa nwa ha buo ọ bụzi na mụsọfụ ndị anyị nwa bụ ndị amụrụ ka agha bisi ehi agha ji wee bisi wee ruo wee bụ kịta onye ma ụmụ ụbọchị mụ na ofu enyi nwoke na ụlọ ihe agha mere be anyị na anyị ekpocha ome ekpocha ma ihe agha mere ihe agha bisiziri ndị be anyị bụ sizi anyị Igbo maka na ihe isi ike bịa dịzie anyị niile machikọsị ndị mmadụ pụbazịa ndị mmadụ jesasịbazịa ezi etu azụ ndị anyị niile amụrụ agha bisiri Chizọba n'imirikiti n'ime ha ha zụta ha mma mana ha nwa n'onwe ha pụzịa jezie obodo dị iche iche ebe ha na-agba mbọ ịchọta ihe afọ ga-eri ha ebido zụtebe ihe dị iche iche agwa dị iche iche ekike dị iche iche ụdị erime nri dị iche iche ọnọka ya na-asị indomi nke a na-afịa kịta indomi noodles echi ya ifi mpe nkịtị ya ọ ga-afọ ya ịbata dị esi ofu mgboro na mbọsị nwere ofu ugboro n'ọnwa isii ụmụ m na-agba akwụ na-eche enyi na dadị igwe ka esi indomi ọbụrụ na ha na-eri ya na-alụ mana ụmụ ụdị
ụdị nri ndị be anyị na-eri maka some of this processed food ị na-afụ adịghị mma na ahụ mmadụ. Natural food ndị be anyị na-eri na-awanyere ji ịwanye ji erie ji gwọọ ya were ụkpaka na akwụkwọ nri gwọọ ya ịmụ ihe a na-edebe dozie ha onye fụzi ụmụazị azụcha ha na-eto ka torotoro ndị gboo mmadụ ụmụazị ha eto ka torotoro nwatakịrị dị ihe ka ebe 12 years bụrụ nwaanyị o bujuo n'ala n'obi o bujuo n'obi 12 years o bujuo n'ihe niile efere ịcha na ogbo nwa agbọghọ 12 years otu ọkwa nwa nwoke ya dị ka ebe 13 efu ọ gbachaa n'afọ ọnụ ịcha na odi mkpa na-aga ọkwa ụmụazị ihe na-abụ ụdị ha na-eri kịta poto ọzụcha ụmụazị poto otu ha si epoto n'uto otu ka ha si epotokwu na uche and ife na ndị nne na nna ya mgbe gboo ha na-ekwu na ha mata ọdịsens ha maka ihe ha ji azụ nwa ha bezon ihe ha na-enye ya ọ na-eri bezon ụda ikike ha na-eme ka ọ na-eke bezon ụdị ihe ha na-ala ka ha je nene nwere asị na na-eji nene ihe dị tụ mba nọdụ ana n'ụlọ n'ihe eje bikọs ha mana na ije neneta ihe amere ya aka tata na-akọzi ụda aka ha nwatakịrị ji smartphone etu ihe niile mmadụ oke papịa ya nenebe ha mama mie nenebe ọ na-enetachacha na ha ncha na n'ihe a onyezi ka ya nye ka ya ejide ịjụ ya n'ụlọ ụfọdụ ndị na nna karịkwa na-akpakwa ije akwụkwọ na ha nwere ego igotesi ụmụ ya ha ya egotere ihe mana nwatakịrị ha pụkwa n'ụlọ akwụkwọ bụ na nkwana ndị nne na nna ha enwere ọdị taịm ihe anyị na-akọ ha kpụnyecha ha mụ fonu okwepụta na skuul o soro ihe pụọ n'azụ ụlọ apụ obiri ka pụọ n'azụ ụlọ ihe ha na-enene na ekwentị ya a na-eme na smartphone ọ dị terrible ikweghị ka onene n'ụlọ mana ọ pụọ na n'ezi nwa klaasị enye na onene na ịfụna ya na ọ ịzụrụ azụcha ịpụtakwa ha azụgharịara ya kedu ihe ị ga-eme ọbịakwa ihe evangelist anyị kwuru ọkwa Chizọba ọkwa ekpere nwekwa ihe ọzọ ị ga na-agba mbọ ma ya na-etinye ekpere maka efọt anyị dịkwa mma mana ọ bụ efọt anyị emechi ihe niile amara Chineke ga-emezi nwa ya ahụ ọ bata na sekọnd anya ha bido zụgharịbịa ya ọnọkọta ọkụja si nne na nna m ya ọkpụrụkwa mana ọ bụ na nne na efuzi na-ejughọ Chineke wee firi isi wee mee foundation ebe n'ebe egbu n'ebe medebere ọ bụrụ ya ọ dị mma daalụ nne ama m na ekpele dị oke mkpa mana ekpele ọ dị enough that is the ajụjụ nchọ ịjụ ihe nji wee jụba nke a bụ maka na ikwulu mgbe ị na-akọwapụ ihe n'izizi na Bible si ka azụlite ụmụazị n'egwu nke Chukwu na ha tonite na ha ga-apụ from that particular line mana nke bụ eziokwu bụ na amara ọzọkwa m na ya bụ ife ọka dị otu ọ dị na mbụ kịta because o nwego ndị anyị ma na ha si n'ezigbo ezinụlọ ya nwee solid background ma ndị nne na nna ha bụcha ndị ozi Chukwu na-eje ụka ife na ha si n'ezi ezinụlọ pụta mana ịpụtazịa n'ezi fụ ụdị agwa ha na-akpa ị na-ajụzi onwe gị ajụjụ onye a osikwa na ezinụlọ dị otu a wee pụta ụfọdụ asị gị onwe ndị onye ya agwọ sị gị rapụkwa ife a na ya ma Bible from Genesis wee luo Revelation na ya ma ihe niile ama na nke a bụ ya na luo ụlọ ka eji eme nke a na ya nọlụ n'ezi ya na-eme ka o si wee masị ya mgbe na-ajụ eziokwu na anyị ga na-ekpe ekpele mana is prayer enough when it comes to situation like this maka na nke bụ eziokwu bụ mgbe ụfọdụ n'eziokwu ijụọ ma ọ dịka ya na-aghọli onwe anyị dịka nne na nna ị ya ama na nwa gị na ọ da aga izita isi na ị na-aranye ya aranye n'aka Chukwu mana ị yara agwụ ya ife dị otu a ya mezina ya ma ọ bụ na ọ na-eme ọ kapụchi ntị na ọ na-eme iwe ị na-asịsị ya ụfọdụ ife ị na-enye ama m ụfọdụ apụta na kasasị gị na ị dị grounded ọ bụ na egotelu gị moto analụ gị ki ugbo a na-asị gị na yara ebue maka na imele ihe dị ụta is serve a punishment mana ụfọdụ pụta akụkọbazi aka ka a na-ekpe ka a na-aya olisa ekpele ozuru oke iji wee zụlite ụmụazị ndewo nwanne m ekpere dị mma ma o zuru oke okwukwe nwere ọrụ nwụrụ anwụ a na-ekpe ekpere a na-etinyekwu ya n'ọrụ oke ọ ka m emenụnụ mkpecha ekpere asịzie m ife a m bịabara n'ụtụtụ a ka o jirizie aka ya rụboro onwe ngara ịhapụ ịba n'ụgbọala m meji bịanụ nhapụ iji ụgbọala bịa ọ ya-enye m nsogbu unu nne anya n'afọ m ịfụ na ihe a na-emezi enweghị isi maka na-eje mkpe ekpere nọrụzie so ekpere dị mma mana ọ bụghị chacha bụ ebe a nọ ị na-ekpe na-eti ya n'ọrụ ị na-ekpe na-agwa ha sị anyị na-ekwe nka dịka ofu na nwa m kwa maka ana m ejikarị ezinụlọ m ama atụ oge ebidoro ya akwụkwọ so ọ nọ na ụlọ akwụkwọ nke a na-akpọ nke ndị nwere onwe private school
n'ime skuulu ahụ ha dị eje machin mgbe ahụ mana ndị ọzọ na-eje so nwa m wee oge niile oge rukwa ọ na-ebe mkpọje nya nke ada kpọje oruo ofu mbọsị nsị abịa kwatata bụ 27 ejeme Children's Day ngwa rigoro machine buru ya gbadagbada rute na ebe ihe na DCC na Nnewi nsị ngwa rituo negharịgide anya bịa sị mọmị nsị nkaịna nsị mba agbasabekwa ọsị nkaịna nke ahụ bie mkpọrọ ya mekwa gịnị naghachi oge anyị naghachizere nsị a ka ị ka esi ọsị nne ya eje ịma na nwa anụọ na dị mụta nwa ụmụ ya na-egekwa ọkụ ijekwa ofufe ahụ ọsị ya mba na ma ụmụ ya na ya na ya metara ya ọ maka na ikpechi ekpere tii ya n'ọrụ o nwere ike elu ebe ahụ o ruo onwe ndị ọmanụ skuulu ha anaghị eje ka a sị na ndị nkụzi ya echekwaba ha mmata ya na-agwụ ya ọdụ ka na-emewu mana mgbe m kọwaziri ọ ghọtara ọ bịakwa n'ime ya bịa na ezinụlọ o werukwa ofufe ahụ ka m gwa gị eziokwu niile ọ bụrụ na anyị nwabụ ndị nne na nna kpechara ụmụazị anyị ekpere tii ya n'ọrụ Chineke ya emenatara anyị ihe n'ụwa ọnọnya ka m ji ikwu mmadụ ọ na ya enye ife onwerọ o nwere ndị ụmụ ha ka mma ana amasị na ka nsi na m dokwa na m mere ehihie wee kwubie ihe m na-ekwu duka ehihie o nwere ndị nne na nna ụmụ ha mụtara ka mma nọ n'ụwa ihe inweghị ya enye nwe mmadụ mgbe onye mgbasa ozi ọmụ Igbo na-ekwukwa okwu ọ sị na anyụkọ mamịrị ọgbụ ụfụfụ nne na nna kwadote anyị ndị obodo kwadote Naijiria kwadote ọ na-aga ọfụma o nwere ofu short film ha sendịrị na ife so a na-ekwu election ọ bụ selection ka ọ wee election ekwugide o nwere ebe oru o nwere onye kwesịrị ịbụ onye ndu n'ife a na-eme ewere ya wezuga anyị n'akụ nara onye ji ego tinye ya ọ bụrụ onye isi o nwekwa ife onye ahụ mana ọ maka ego ahụ ọ n'ihi na ya mmetọsị na amaghị eme zuru ebe niile o nweziri onye a na-agwọ ọsịsị jee jụọ Buhari so ihe m na-akọwa bụ na ịzụ ụmụazị doro ma nne ma nna ma obodo ma steeti ma national ebe dị iche iche ifukwa anyị nwakwa otu Chineke anyị akwesị wee makwa mụ na gị ikpe bụ ifukwa ikwu onwe ndị ọ na-eme nje ikwu asị onwe nke nna ekwu na Nnewi ihe njekwukarị Nnewi bụ n'ebe anyị n'ọrụ oyibo bifo nnọta amaọbịa mbọsị ọ gịnị ka m na-ekwu mfu nwata nwaanyị ọ gbara ọtọ ọ na-aga mmasị a bịa nne n'ihi ọnụọdụ ya woman onye na-ele mkpụrụ akwụ na-asị m ọgọ m afọ niile ekwuka nwa akụọ ihe tata ị ya asọ gị nsị abịa nne na ife iyi na ekeghị ughe kwa oge ị na-egosi anyị mana anyị egosighị osi mmụọ o wutere ya okpotubu akwa ya sị nta ma so ọgọ m nwaanyị ahụ amaghịzi ife ọ ya ekwu otu ọkwa ka m si eme oge anyị jere Israel abara m ekwuru ọla anyị fukwuo na-ekwu ife na-enye nsogbu bụ na ụfọdụ nne na nna o nwere ike na-azụ ndube ya ọ dị mma ọbụna oche na ọnya nwa na-eme ọ bụghị ọnya nwa ọ Jehova bụ Chineke onye ọ ga-emere ebere ka ọ ga-emere ebere obiazie fu na ụmụ ya dị mma hapụ nke ndị ọzọ ka ha na n'iyi ọ dụrọ mma ọ bụ na anyị ncha chịkọta anyị zụọ ndụba anyị apụkwa zụkwa ndị nọ n'iro ọ ga-adịrị anyị na mama na ife na-akwụkwa na-ekwusi ike bụ mmadụ ọ ga-enye ife onwe ha o nwere ndị nne na nna enwere ife ọbụla ha enwere ha bụ mmadụ na-amadụgharị Chineke nyere ha nwa dị mma bụ ekpere Chineke amara Chineke ka o ji nye mana ọ bụrụ na anyị nwee ike dịka nne na nna nwee ike ịmakụ Chineke nwee ike ịna-azụ ma nwee ike na-azụkwa ụmụ ndị ọzọ ọ ga-adịrị anyị n'ezigbo mma ihe gbasara ọzụzụ nwa dịka anyị si wee kwuo anyị ekwekọtago na ọ bụrụ ọsọsọ nne na nna ka ọ dịle na ọ dịle obodo dịle agbata obi dịle onye ọbụla ma gọọmenti mana ihe a bụ ka esi emebie na mgbu dịka isi wee kọwa onye fụ
okwue ọ bụ na nwa agbata obi na onwe ka o si wee gafee ije kpọchi ya tị azụ mana inezi anya kịta ọ dị ka ọzụzụ nwa abụzi onye zụa na nwa abụọzi nwa ọra nwa bụ nwa m nke gị bụ nke gị ụfọdụ ede ekwuzi dịka o si wee kọwa na ọ chọọ ịgwa mmadụ ma onye asị ya na nwa ga-etikwu ya ihe inezi ụfọdụ ọsị ka o kwue ụfọdụ iwere ike kọrekt ya nne na nna aba gị ọgụ ajụjụ mgbe bụrụ kedu ka a ga-esi wee dozi ya bụ ihe ka a ga-esi wee nachakwa azụ otu ahụ anyị si emebe dịka ndị Igbo otu esi a collectively apụta nọkọ ọnụ azụ onwe ka mmadụ si wee jehie enwere ike akpọ oku na ihe adịnwa na-emegasị n'obodo anyị kịta insecurity anyị malụ ndị ọ bụ ụmụ ha na-eje emekasị omekome niile mana onye pụta mmakwa ekwu ọ bụrụ m ka ọ dịlụ anọla ife a na-emebi onye nwe sị na ya bụ ihe na o mere ntụchịkọ ihe mere ntụchịkọ na be anyị ụmụgo program m mere mbọsị a na ABS Radio udokwu a maka o si chip nyekwa enyi ihe a na-ekwu wee sị ha na anyị tọkwara atọ ọ bụ ma ụtọ anyị tọrọ atọ ị na-anya ịfụ na etu ihe si esi ike n'obodo anyị tata otu ihe si esi ike etu naira si na-eluzu value etu ihe ndị ọzọ si amajinye ego ma petrolu ma ihe a na-ele n'ahịa sọsọ ihe isi ike ejidego be anyị gbọtọkọ imirikiti ihe anyị na-ekwebe a ikwucha ya ọ bụrụ ihe ndị ọcha na-akpọ easier said than done ọ dịka theory theoryterize cha ya jee practicalize ya ọ bụ problem imirikiti ezinụlọ na-eriwuzi nri ụbọchị milikiti bụ apụọ a ga-akwụgide ụdọ n'anwụ o wee nwee ike mee ike ebe mgbede ewee maka akọchatara ihe a eri ekwuru agwara sị ọ bụ milikiti ezinụlọ ga ọ bụrụ eke ọka ebe a na eke ọka ebe a ị ga-apụ ebe ahụ ebe 8-9 nke anyasị ị ga-afụ ndị nne nwaanyị ha ka nọcha ebe ahụ na-agba ụfọdụ ụmụazị esorokwu ha na-agba mbọ kedizie ebe ha ga-anọ wee je nyebe ọzụzụ a ka e wee zụọ ihe ebe a na-agba mbọ ka etinye edobe nri na tebụl idobe nri na tebụl ọgụ niile a na-anọ nne na nna na-esefukwazi ego ọgụ niile a na-anọ bụ ka edobe nri na tebụl ejisikwuzi ike kwụnwe ụgwọ akwụ ụmụazị o nwerezi ihe ọzọ a na-anọ anled ọdịghọlụ ihe izi ime iti wee bụ nkwute mgbagbatị ma ụmụ ndị nwa ndị Yoruba sị n'ọgbagba nnukwu gbagbatị dị egwu ka ọ bụ nye kịta ihe niile ihe na-afụ ị na-asị ka ha ga-eme ka o wee dị mma ihe na-agbakwasara n'ụkwụ na kedu ebe Naijiria kedu etu ọchịchị obodo a ga-esi dị mma ọ bụ na ọchịchị obodo a dị mma ihe dị ka ọ ga-adị a na-ele mmanụ eji anya ụgbọala ihe ọba anyị enwe ihe na gọọmenti hazichaa ihe ọ dị mma den ihe a anaghị ekwu ihe niile na ndị na-arụ ọrụ oyibo ihe niile ị na-ego bụ times 3 times 7 ka ị na-ego ego dị ka atụkwasịgo n'ụgwọ ọnwa ị na-eri n'ọnwa aka na-asụ oyibo ị nọrọzi ịfụ na ego ahịa ị na-ama na-ejibu ị na-achọ ka ịma na-eji ịda ama na-eji muzie abatazi ihe enwezi ihe na-emebigasị n'ezinụlọ anyị na-agba na nwa gị a na-asụ na isi mbọsị ana na o jebe skuul ịbịa mana ọ na-apụ n'ụlọ ụtụtụ mana ọ hịrị n'ụlọ akwụkwọ isi a na-agba gị popcorn ị na-achịkọgodo etu ị ga-esi ị ga-eme ma ụgwọ ụlọ ma ụgwọ akwụkwọ ma ụgwọ ka ụgwọ ma itiri ndị nne na nna enweghịkazie ohere ichichepụzi anya ịzụ ụmụazị ka ekwesịrị iji wee zụ because of economic constraint ọ dị so bad nne ji wee mụ wee nọrọ obodo a ihe a na-asị eje obodo esonu ha je obodo anọ na Naijiria wee togide ha etu ahụ ka nke etu ahụ si karịa nka ihe adịnibe ha ka ọ dị kịta ifuge so gọọmenti ga-agbata gọọmenti ga-echenji ebe a ka a ga-ebidogoro ndị nne na nna ihe adịtụbara ha mfe ndị na-azụ ahịa ihe adịtụbara ha mfe mmadụ zụgide ahịa ọkụ dị ka ebe 6 mgbe ha ji emechi ọ na-anụ ụlọ jee chekwaba ụlọ ọgbọghọ nọgide na meru onwe nke anyị na-ebi na ya dị n'Enugu mgbe mma n'Enugu bọọsụ ka ọ na-anya ọ na-apụ n'ụlọ na ya ada anyị ebe 7 nke ụtụtụ ọ na-abata 12 midnight after 12 asị na-ebunyere ya higher purchase na ọ gbachasịa nke onye bunyere ya higher purchase ọ bịa gbata nke ya na ndị bi ya ejiri nne ka eze bi ya nọta dị ma anọta ke bi ya nọta ụta because ihe na-emebi na bi ya na ọ naghị ama ọsọsọ onye bi ya na-anọ ibi onye bi ya na-anọkwa n'ebe ọ na-ebugharị ahịa mbugharị agbanwe ụtụ esi ihe a ga-eme ya bụ na gọọmenti ga-agbanwe ọgbanwe ihe adịba mma parents enweghị ike dịtụ potential onye ndị be anyị sị hungry man is an angry man ndị oyibo ya ha kwuru onye
agụụ na-agụ enweghị ụmụ ka o si echiche ndị ọcha si na-echiche dị chamfa eche gị na chamfa maka ọsọ maka ka ihe esi mee nne ya kịta ọzụzụ ụmụazị bụsị agbasa ụka eme gịnị ekwube ya bụ afọ ọ dị mma daalụ nne anyị ka ya na-aga n'ilu iwetara ụnụ ya bụ isiokwu anyị ji wee nọlụ taa mana ka anyị pụgodu maka na ọ nwere ndị anyị gbara ajụjụ ọnụ gbasara ya bụ isiokwu anyị na-enebanye anya ka anyị malifa nwere ikwu gbasara ọzụzụ ụmụazị kedu onye ọ bụ oke n'ọlụ ya n'obodo ọsọsọ nne na nna ka ndị obodo niile ka ọ dịrị ka anyị nụ ihe ha nwere ikwu. Dịrị ọha mmadụ n'ịzụlite ụmụaka bụ na nke bụ eziokwu bụ na ịzụ ụmụaka abụghị sọ ọrụ ofu onye a sị nọọ ọha nwe ụmụaka abụghị sọsọ ofu onye mana ibidogodu n'ezinụlọ nne na nna nwere ezigbo ọrụ maka na a sị na nne ewu na-ata agbara nwa ya a na-enye ya anya n'ọnụ. Ọ bụrụ na nne na nna na-eme ọfụma ụmụaka ha ya na-enye ha anya wee na-eṅomiri ezigbo omume ahụ nne na nna ha na-eme. Nke ọzọ ụmụaka ka ọ na-agaghị ụzọ ụbọchị iti azụ olokwu dị na akwụkwọ nsọ Chineke wee na-ezinye ahụ ibe na-ezinye na-akọwara ya ka ọ dị na Baịbụl na-akọwara ya mistakes ndị gafere ụzọ na ọchịkịta azụ nke dị n'ụzọ ụmụazị. Nne na nna nwere ọrụ n'ọrụfa n'ezinụlọ ọ mara ụmụaka bụ omeji ọ bụrụ na emeji na mgbe ahụ na-etete dịka ịkụziri ụzọ ga-esi gbagoro osisi obendịre n'ụmụ nsogbu ga-adị so ma ayụ ndị ezinụlọ ka fa kpachapụ anya na ụmụaka ba. Ndị ka ndị Igbo si ekwu a sị na nwa bụ nwa ọra niile ọ bụrụ sọ nne na nna ka ọlụ ịzụlite ụmụaka dịrị ọ dịrị ma onye ọbụla ifu ebe nwa mmadụ na-eme ihe adịrọ mma ịgbazielie maka na ọ dị mma taa ọ dịla mmadụ niile nwa dịkwa njọ o metụta onye ọbụla so ọ dịrị mmadụ niile itinye aka zụọ ụmụazị ma ndị nkụzi ma ndị agbata obi ma nne na nna n'onwe ha. Ndị oyibo na-asị na the family that prays together stays together. Now ọ bụrụ na nne na nna na-ekpekọ ekpere a na-ekpekọ ekpere ọnụ ọ bụrụ na ekpesi ekpere ụtụtụ ahụ nne na nna enye ụmụaka ndụmọdụ gwasị afa ime na nka ime na nka ime na nka ọ bụkwa na ije n'ụlọ akwụkwọ na-erubere ndị nkụzi ụlọ isi ọnụ ezinụlọ ka nne ya kụziri nwatakịrị na ihe gị kwesịrị na-ekene onye tọrọ gị ekene na ezinụlọ ka nne kwesịrị ịkụziri nwatakịrị na mmadụ nye gị ife isi adaalụ na ezinụlọ ka nne kwesịrị ịkụziri nwatakịrị na ịya na-enwe ugwu na nsọpụrụ n'ebe mmadụ ibe gị nọ ya na ebe ndị tọrọ gị nọ ya bụ na ife niile a si n'ezinụlọ nwa ahụ pụzie n'ụlọ akwụkwọ ma ọ bụ n'ọrụ obodo mgbe ahụ ka nwatakịrị ahụ ga-eji wee na-emezi ife ahụ nne na nna kụziri ya ma yọọ nne na nna ndị otu anyị ka anyị biko jisie ike na-azụ ụmụ anyị na-atọrọ ha ezigbo ụkpụrụ na-eme ezigbo omume ọ ga-abụ ụmụaka anyị obodo ezinụlọ dị mma obodo wee dị mma. Ịzụlite ụmụaka bụ ịzụlite fa na egwu nke Chukwu maka na ọ dị ezigbo mkpa atụmadị otu ụwa si wee dị kịta ile anya ọtụtụ ụmụ anyị na-anazi n'iyi so otu si ebido n'oge na-agbazilifa ka ha wee na-epik up gradually obele otu a na-eto enwere stages ihe ha tosiri ị na-amụta each stage ha lụrụ I make sure na fa na-amụta ezigbo ife ahụ mgbe a na-etinye akwụnye ezigbo mkpụrụ a n'ime fa bido n'oge ifu that fa na-eto fa ga na-eto n'egwu nke Chukwu. Onye ọ bụ ọrụ ya ịzụ ụmụazị bụ the mother because the father enweghị enwe chance ọ ga-abụ ọpụta n'ụtụtụ ọ pụọ ndị night ọ bata ọ dị the mother kwesịrị ike ị na-etiri anya na anything ọ na-eme o nwe ka ozi si jee pụta ọ bụrụ na o metaghị ihe ịdụ ya ọdụ ọgwụ ya okwu si mee nye like this ọ bụkwa na o meghị ihe ịpịa anyị ịtabi ifụ na oteki bisiri inye punishment the father bọsị ọ batakwara otu ikwe anya n'ebe nwa ya nọ nwa karakasị ọ na-eme onwe nke adịba mma ọkọret ya onye oboke n'ọrụ ya izụlite ụmụazị nke izizi ga-bụ nwoke onye lụrụ nwaanyị mana na o nwere mkpali jezie lụọ nwaanyị so
so ọ bụ oke n'ọrụ nwoke nwe ezinụlọ ịzụ ụmụ ya ịzụ nwa ya onye nwa ga-azụrụzie zụbatarụ nwunye kwesịrị na nwunye nwaanyị bụ onye inye aka dịka esi gwa anyị then ọ zụrụzie batara nwunye fe bụ onye na nwunye jikọzie aka ọnụ zụrụzie ụmụ nwa batara obodo azụrụzie batara like Naijiria anya otu anyị nọ n'ime mana onye ogbu oke n'ọrụ ya kpọmkwem ịzụ ụmụ ịzụ nwa bụ nwoke nwe ụlọ. Adalụ n'ike na-esonyela anyị n'ihe mmemme anyị n'ụtụtụ a ebe anyị na-ajụ ya bụ ajụjụ ọzụzụ nwa kedu onye ọ bụ oke n'ọlụ ya n'obodo ọ bụ oke n'ọlụ nne na nna ọ bụ oke n'ọlụ ndị nkụzi ọ bụ oke n'ọlụ ndị isi ụka oke n'ọlụ ndị agbata obi ma ọ bụ ndị nọgasị n'akụkụ ebe a na-azụ nwa ma anyị egego ntị n'ife ndị anyị gbara ajụjụ ọnụ nwere ịgwa anyị gbasara ọzụzụ nwa ụfọdụ fakwuchasịrị ife niile anyị na-ekwu ebe a ma ndị si na ka ị na-azụkwa ị na-etinyekwu ya ekpele maka na ọ dịrị izi ma ndị si na ife mfiarụ kịta anụnwa anyị na-afụ na-eso n'ihe akpata na onye ndị nne na nna mgbe ụfọdụ feda enwekwuzi ọnụ ịgwa nwa ha mee nka emena nka maka na nne na nna nwe ka o si dịle ọ na-afịarị iweta ego nri ife nwatakịrị ji aka ya na-apụ n'ezi na ahọzụrụ ọ họzụtazi alata ịbịa na-agwa ya okwu onegodo gị anya ya sị i wetara ego nri nyanwa weta ịbịa inye ya igwu ya okwu maọbụ inye ya advice how to live his or her life amakwa m na ya bụ ihe mfiarụ dị mana o nwere okwu onye nke nwaanyị kwuru ọ sị na ọ bụrụ na n'ezinụlọ na-anọkọ ọnụ na-ekpekọ ekpele ọnụ n'ụtụtụ na-emekọ ife ọnụ na ha they have this onwe ka ha si anọkọta abịakwa together no matter ihe ọbụla na-eme maọbụ ebe ọbụla ha na-eje na ife afọ a na-anọkọta ọnụ ama m dịka isi wee kọwa na ọnwa onye na-apụ n'ụlọ 7 n'ụtụtụ nnata ya abụrụ n'ime abalị mana tutu 7 a dịka o nwere mgbe anyị na-etonite 5 a.m. ife anyị ji eteta n'ụlọ onye ọbụla ji eteta ewee nọkọ kpee ekpele after ọbụrụ sọ ekpele after ekpele a n'ụtụtụ a ewee gwaba onye ọbụla atụbaghị mmehie yi n'iru ọ bụ na ọnwa ife imere ụnyaahụ maybe na adresịrị ya da yesterday n'ụtụtụ a ka a ga-emecha everything agwa gị na-eme ime ya otu a na ọ ya dị mma ọ bụrụ onye nke wara ntị na ga-enye punishment enwere ike agwa gị na tata na ọ bụ na gị nwa nwee ịza ụlọ na ihe azụ ụlọ saa fele sụọ akwa maọbụ ịmago anyị n'ụtụtụ a ka eji enwe time eme ụdị ihe so nne na nna ịpụbazie ịrọshịzi apụbazie magodo na at least na ịchịkọnata obele n'ezinụlọ gị mana anyị n'ezie ya nkịta ọ dị ka ya bụ ife onwezi ka o si wee dị ajụjụ anyị ka bụlelekwa ka anyị ga-esi wee wechi ya taa ya bụ ụdị ọzụzụ nne na nna anyị nyere anyị. Ndewo ana m na-ekwusikwa ike sị na ike ama agwụ anyị Baịbụl gwakwuru anyị ike agwụ n'ụnụ n'obi n'ịrụ ọrụ ọma na mgbe oge akara aka ruru ụnụ ga-anata ụgwọ ọrụ zuru oke n'aka Chineke anyị. Ọ gịnị ka m na-ekwu ike ama agwụ anyị ya na-anwụ ka anyị ọkachasị ndị chọpụta na ezinụlọ ha dị mma ndị na-achịkọta aka ọnụ kpee ekpere mgbe onye isi anyị na-ekwu ọ sị na be ha na ọha kpechaa abịa gwazie onye ọbụla ihe ka o si eme onye dara iwe nye ya ntaramahụhụ iji wee dọọ ya aka na ntị maka oge ọzọ so ihe na-eme ka anyị mara ụbụ nna ike ama agwụ anyị ga-ejisi ike gị onye nwere nke dị mma zụtagoro ụmụ gị site na amara na ebere Chineke burukwu ya pụọ n'ire nene mmadụ anya n'iru ịfụ nwata ka ọ na-eme ihe adịghị mma ịkpọọ ya gwụ ya atụkwana egwu ndị ya etinye maka dịka m kwuru na mbụ nwaanyị si m mbọsị agha akụ m ihe ntisizie mkpu ike maka na akpọkwana ọ bụrụkwa ka m wee kobe ama na Chineke nyekwa m ọkpụkpụ ike maka na bifo na-eme m were aka ekpe tụsịnata ife dị ya n'ime mana ọ bụrụkwa ya ka m ji ekwu nọ na afọ n'ife ọjọọ kpọọ ife ọjọọ ife ọjọọ o nwere ofu mgbe nwanọ m ndị Anglican anakọmayọ were eti ọnụ ya na mbụ mgbe ahụ anyị pere ezigbo mpe ndị Anglican ha pụọ nwa onye ọzọ ịfụ ka ha ga-esi na-agbaziri ya aka nwa mmee nka nwa mmee nka nwa m emene nka o nwere nke ahụ mgbe m pere mpe o wee bụ na onye nkụzi na-akụziri anyị jeru ya na a na-akpọ ndụ edafa ya na-agụcha akwụkwọ
agụcha akwụkwọ eje fee ala nna ha o wee dị ife ala nna ha o nwere ihe asị ha mee o mewezie wee daa mgbe ọ dara nweta n'onu ọ dụcha mma ọ na-ejezi odebe onu ya akụkụ were na-aga n'ihi na m fụrụ onye nkụzi a n'anya mgbe buru ya naba n'ụlọ ma ọma oziọma ndube mpọnụ na ndị ikeri ọnwụ wee bata ebe m na-eje ozi wee si m kanya ebe m na-aga ije ekenekwana m ya na-agakwa otu na-aga ọkpọ m ọsị m ihe amadụkwa ihe nwa kedụkwa nke idewe onugwu chamfa otu aka Chukwu si kego ịgabụ onye mbụ mfụ gakwa ọzọ wee na-ajụghị ihe amadụkwa ife ka m gwa unu nke bụ eziokwu ọ bụrụ na ndị nne na nna eme otu ndị mbụ si wee mee ọkwa efuru obodo na ụwa ọ ga-adị mma ha anaghị atọ okwu eze were ekwu ekelekwa Chukwu na nya eso ṅomita dat omume eso ṅomita ọdụm n'ime ebe ọ bụkwara nwebe ya okwuru ọla o jekwa n'ikwu nna ana m ekwukwa afụbekwu m onye nwa na-aya enye ike ya emenwu m ife maka na Baịbụl gwakwa m na ọ bụrụ na Chineke nọnyere m na onye ya emegide m ọ bụrụ na ọ jee gbara aja ma ọhịa ka o wee megide m asị so ife nna ayọ anyị niile bụ ka anyị kaba ahụ na-agbara eziokwu ahụ ma n'ịkụziri ụmụ anyị n'ịkụziri ụmụ onye ọzọ nwa bụ nwa ọla dịka m kwuburu bụ anyị na-akụzi ha ya na-enweta uru o nwere nwa m nwaanyị kụzichara ime keeki achịcha mgbe nwa buru bịa na be nwa m nwaanyị were na-egosi nwa 14 years nwoke nnene kata keeki asịa nwa m n'ọmụka mbido gozi iwe Chukwu ya gozi gị ya bụ onye nkụzi ya bụ nnukwu lekchọra ihe eme nke okwere nwa ahụ wee were ọṅụ n'ife niile ahụ gwara ya wee buru ya na-abịa ha mọmụ ya bụ ewido mana ka papa ya nwụrụ ewere ụmụmụ ya ti n'ọnọdụ papa ya na ọrụ ndị polisi nwaanyị a wee nụzie ife ngwara nwa ya ọzọzi wee jee bute gift ma akwa m ihe niile buru bịa ọ bịa durio adụkwanụ m nọ na-eme ofufe na nke ọzọ buru ebu nwa m nwaanyị si a mbata inside ya buru ebu ime so ọ gịnị oduto odosu na m gwara ya na Chukwu ya agọzie nwa bụ nwa azụrụ azụ ọ dị ya mma n'obi ọ bụ ọsị ya bụ nwa gwara ya ma ihe na-eme ka anyị mara bụ gị nne na nna kaba ahụ na-azụ ụmụ gị kabakwa ahụ na-azụ ndị ọzọ na nwa bụ nwa ọra ha ga-enyere anyị aka ma ọ dịrị ha na mma and ọ bụrụ na anyị nwa mee ya Jehova ga-agọzi anyị akọrọtụkwa nwa onye ọzọ uche ya dị maka ọ nwekwa ndị nne na nna na-aba ọgụ abịa jụọ gị kedu ihe iji wee fazi gị zụa na nwa bụ nwa fa nọọ nke anyị na-eme uche anyị adịkwa ya ọ dị mma ka anyị na-echeta ebe ị nọ n'ihe gbasara ọzụzụ nwa anyị na-ekwu maka ya kedu ihe ị nwere ikwu maka ndị na-ezobe ụmụ ha nzobe ndị aspect ya bụ na ha mara ụmụ ha na-akpa aghala na-emegasị ajọ ife dị iche iche mana ha pụta dịka nne na nna maka na ọ nwere onye chọọ ka dịka nwa ya jee nga ma ọ bụ ihe ọ na-ezochie ịma na nwa gị na o nwere ike o so na-ezu ori ịma na nwa gị nwere n'otu dịgasị iche iche ọ na-ekwesịrị ịnọ ọnọ ya ịma na o nwere ike ọ bụ na ọ na-agba mkpụrụ mmiri ọ dị site na eme ị na-ezu ya n'ime ụlọ and ịma na kwa ị na-ezie ọ na-akawanye njọ kedu ihe ị nwere ikwu maka ụdị nne na nna dị otu a ma ndị agbata obi nọkwa malụ na onye dị otu a na o tinyela aka n'ife ọjọọ gasị daalụ nne ịma na dịka obodo anyị si wee dị tata a lot of things nwere ike ọ dị ọtụtụ ihe nwere ike ime ka nne na nna ịkpaba agwa na izobe ụmụ ha ọ bụkwa na nne na nna zobere nwata na omere ihe ọjọọ na-anya ekwe ya n'aka obodo anyị dịka nsi ekwu adịgo ka ọ ya adị ya sị ọka asị nọ na be m ka ọka asị nọ na be m ka ọka mana ihe anyị nekwasị anya bụ ka a gbasịrị ka okeke jechara ama ebe ka eribut eri ka a gbasara ọsọ a kedu ihe a gbatara n'ọsọ maka na ọ bụ na nwatakịrị ị na-azụ wee bido na-ezochi ka ịfụ na mmiri abana n'opi ụgbọgọ ị na-ezobi na-ezu ezogidezi ya mgbe ọ ga-eru ka ọ ga-eru nwere ike sef nke nwa tụnye ihe isi onwego ụmụazị kago kachizie ọsị papa ya baa otu nzuzo
ọbatasị papịa na ya nyiri mgbe ego ka nwee value ọbọkwa ụdị ego ya nyiri 100,000 ahụ na ike value ya kịta na ike 5 or 10 million ya nyidiri na ya enyekwa ya ozigbo na ya na-apụkwa apụ papịa sị ya na ala ka ị na ịgọsi ala mgbe anya doro oke ama ọsị ya okenye anyị ime eweta ka ime eweta dị 100,000 kilo echena njem akpọ ọgbara nna ya dobe n'ala o mechago ndị mmadụ a na-eti emezi mgbe ihe a mezi abịa kọbazi akụkọ etu akparamagwa nwa ha si dị na etu nne na nna anyị si azụ nwa ha etu esi na-ezuchibi ododo nwa nwụna ododo nwa ahụ wee kawa asị na ọkwara aha ka onye kwere ọrụ kenya bụ ọkwere karịa karụ akarụ ọkwụrụ na akarụ akarụ na ịchọcha ka ibie ihe binye ịchọ ka ibie ime binye ma gị ma ndị nwa kọrịa ma ọ bụ ndị nwa kọrịa so n'otu a ka ọ dị ọtụtụ ndị nne na nna ga-amụrụ anya ka azụ friji Igbo si na afọ ekwu na ya mere okenye mana ekwu a na ya mere nwata dịka mọmị evangelist kwu ihe welitekwa ọnụ mana ihe welite n'oge ọ bụkwa nwa karụsị bịa welite iwetakwa eto ya isi gị ọ karụ akarụ ka ọ kwụrụ iwelite eto ya isi afụgomafọ nke m fọrọ n'anya enwego ọtụtụ akụkọ ezinụlọ akọgasị ihe etu ahụ nne na nna gị bido n'oge mgbe ụmụazị ka nọ n'ọta akara ị na-eti mgbe ọ ka nọ n'elementarị ị na-eti ọ baa na kọleji ị na-eti maka ibi na ọbọdụ so ụmụazị nọ na mahadum maka nke a ngwa gbado nwunye ya bụ mahadum ka ọ nọ mgbe a makịta ụmụ ihe niile ha na-eme na mahadum ụmụazị kọleji na-eme gbadochafa ncha nkịta praịmarị ememeji praịmarị ahụ nwata ka ya bụ n'ihe ọkpọ nwa praịmarị ka dịrị ka mana ụfọdụ ada bụ na sị gị rapịa na nwatakịrị na-etolite na ọ ya ama ihe kọleji ka nzikọ otu ụmụazị di ya na-eri ya na-erikịta fụ nwa 15 years here ka di na nwoke ụta na-ezute di mkpa 15 gbọcha nnukwu afọ ọnụ ịma na ọha afọ ọnụ na-ewuzi kịta eruzi okokoro oto afọ ọnụ ị na-agwazi ya mgbe ọ kọrọ agha anyị Igbo na dalụri nne ịma na anyị na-agakwa live na Facebook o nwekwa ndị tinyela ọnụ na ya bụ isiokwu anyị na-enebanye anya n'ụtụtụ a akịdị Chioke Ude kwesịrị sị na ọzụzụ ụmụaka bụ ihe siri ike ma chinyere anyị aka ihe anyị na-ekwukwa na ka ị na-azụ ị na-ekpekwa ekpere na-ayọ Chukwu amala den okwukwa na onwere onye ọ bụ ọlụ ya iche kama na nne na nna ka ọ dịrị ka ha gbakọ aka ọnụ zụọ ụmụaka ha maka na ụfọdụ apụtasị gị na nwa nwaanyị zụrụ sọsọ ya na onwe ka o si adị maọbụ nwa nwoke zụrụ sọsọ ya ọnya ka Chukwu ji wee institute ihe a na-akpọ marriage na nwoke na nwaanyị ga-abịa together n'ọlụ amụọ nwa ụna azụkọ ya ọnụ except na onwezi onye bịa nwụnara ibie n'oge but even at that ọ na-adị mma ka ọ bụ na ọ nwere nwanne gị nwoke ka nọ ọ na-enyekwa aka ịmago enwe male figure na the life of your children na-enyekwa aka ka e wee na-azụlite ya bụ ụmụazị oge anyị na-asịzi anyị kwarapụ mana tupu anyị apịachie nke taa evangelist ihe nchọ ka anyị jiri pịachie bụ ọzụzụ enyere anyị ya bụ mgbe anyị na-etonite na ọzụzụ a na-enye ụmụazị kịta ndị a na-akpọ Gen Z biko ọ kwesịrị ka ọ dị iche ka ofu ọzụzụ a ka anyị kwesịrị n'izu maka apụta kịta sị na otu esi agwa ụmụazị okwu kịta dị iche na ịkpọ ya ọbụrụzi nke ka apịaba ịtarị ma ọ kpọọ ya ijulu nwayọọ na-agwa ya okwu na ọ ga-eme ya ochi ya lịa karịa ma anyị nwee apịafụrụ anya mgbe anyị na-etonite so ọ kwesịrị ka ọ dị iche ka ọ bụ ka anyị solukwa ụkpụrụ ahụ na-aga ọzụzụ e nyere anyị mgbe ahụ na nke kịta kwesịrị iwu ofu ife maka nke mgbe ahụ bara uru na-ekwukwa na-asị na ekelere Chukwu na mba onye iru ọma kpọ na-eji nya wee gaa ọ bụghị iji wee too onwe m ụmụ m ihe otu ahụ esi zụ m esi ya so ha na mgbe oge akara aka ruru ọdụzie ka ọ dị too much ọdụzie ka nkụzi mgbe kpụrụ ka ọ gaa maka onwe ka esi zụ ha nwa nwee ka esi zụ anyị nwa so ma n'ime ihe niile ha mụtara ọtụtụ ihe so ihe m na-akọwa bụ ọzụzụ gboo kwesịrị nye ka mma nwa bụ nwa ọra nye ka mma ị na-azụ ndị be gị ị na-azụkwa ndị iro a na-akada enye ọkwa ka m gwa gị nke bụ eziokwu o nwere ofu nwa m debere ahụ anyị enye m nke a ka anyị enye m nke ọzọ m si ya efuru ife ị na-achọ inye m ụmụ ndị ọzọ enyechago m ya nwere ife ya enye ntata ya aka ka anya ọtụtụ na nwa bụ nwa mana nwa na ndụ m na mpụta ụwa ma ekwenyere m
na nke si n'iro na nke dị n'ụlọ chịkọta ọnụ enye Chineke otuto. So n'ime ihe niile ka anyị chịga ma ọ ga-ekwe anyị ndị nne na nna, ndị Naịjirịa, ndị steeti, biko ndị obodo, ndị ogbe, ka anyị chịga n'azụ were ọzụzụ gbuo ahụ. Ọ bụrụ na a na-adụ nwa gị ọdụ ije n'ọgụ, maka na ọgụ ahụ eri isi. Mgbe onye mgbasa ozi ọma Igbo na-ekwu okwu, o kwuru maka ihe gbasara eje n'ụwa ọgụ, na nwere ike ije gwa onye ahụ bido n'ụwa ọgụ. Anyị eji mgbagwu wee ghara ọgụ, anyị ya na-aga na-akụzi agwọ nwa gị oziokwu kwere, mana ife kpatara ya bụ na inwe ha ọzụzụ. Gị nne na nna na-eme adụọ nwa gị ọdụ ijere ịnụ ọgụ, ị nwere ọzụzụ, maka inwe ọzụzụ ime anụ ọgụ ihe nwe aṅụrị. O nwere nke ọ na-eme. Ọ dị mma, anyị enwezi oge. Ama m na anyị ka chọọ ịga n'iru maka ya bụ okwu na anyị ma na ka anyị ga na-ekwu na ọ ga-amịta mkpụrụ site n'ike nke Chukwu, mana ebe a ka anyị chọọ ịdọbiri ya maka na anyị ka nwee segmentị ọzọ bụ spọt segmentị ada onye ga-eme ya anọlụ wee na-eche anyị na-asị unu daalụrị nne na isonyela anyị n'ihe mmemme a na ịbịa wee kọwapụta mkpa ọ dị igwe onye ọbụla na onye ọbụla ketala oke n'ịzụ nwa. Ọ bụrụ ọsọsọ nne na nna ka ọ dịrị, mana isi sekpụ ntị bụ ebe nne na nna nọ, maka na ọ na-ezinụlọ gị ka ha ga-esi wee pụta wee bazie na ogbe, bazie na the society. So nne na nna ga-ebugodo ụzọ lay that foundation, then ndị agbata obi, ndị obodo, gọọmenti na ndị niile ya ma ndị friends ewebezie tinyezie nke ha ya etinye, ma ndị nkụzi dịgasị iche iche. So nne na nna advice anyị na-enye unu taa bụ onye ọbụla gbaa ji n'ume ịfụ na ọ lụrụ ọlụ ya n'ebe ọzụzụ ụmụ ya dị. Then ndị obodo, ndị nọ n'akụkụ gasị, ndị agbata obi, inekwa anya ọ bụ na o nwee nwa efu na ọ da agazite inye aka fụ na ịkọrektịrị ya ka ọ wee gasịdebe, maka na ọ bụ na anyị zụa maọbụ mee ka ụmụazị niile nọ n'obodo anyị na-aga n'ezi ụzọ, ịfụ na ụfọdụ ife anyị na-afụgasị n'obodo kịta anyị aghara na-afụzi ya. Anyị na-asị unu daalụ nne na isonyela anyị n'ihe mmemme taa. Obi Nwoye daalụ, Evangelist daalụ na isonyela anyị. Afọ Chidimma Ọra Nwa wee na-asị gị na echi ga-abụkwa ụbọchị ọzọ anyị n'ọnụ ga-anọkọ. Ka emesịa.